Ekene kwa nge ibu ndị ọma na-ege m ntị, Chineke nna kelochu ezigbo mma pụrụ iche. Biko na ọbụrụzi ihe ọfụ na videos Rev Ejike Mbaka na-esecurate go for the past how many days na videos na-esecurate everywhere. So a lot of people are man, I will also advise no matter how you go against any man of God, shape not on get shape not. You have the right to be angry, you have the right to disagree. You have the right to equal hobon actually come and shape nata on get shape nata. Yotago. Because someone catch you say me shape nata on get shape nata. I need nebo mother yat in kedi chen kayuma gon kaiju able mana shape nata on get shape nata. Yotago. Now the video is all about him Mbaka and I also want to also chip in this idea. Because now if we are blaming the governors, or what only blame governors during the time of Goodluck Jonathan, now is it the governor responsible? I need no Nigeria. Just this year or last year, I can't remember. But I know there was an incident that happened whereby that a sitting governor was removed through state of emergency. Makananyana, a minister of Abuja FCT, we came with problem, and the governor was removed. Kita, a state Obuna Tinubu Choko Mete Nigeria called them to keep all the governors in check. Governor Obuna name insecurity nobody to the extent that now it can happen to the life of children. By now, Medugri requesting state of emergency. By now, Borno requesting state of emergency. By now, Makinde or you requesting state of emergency. All those places are insecurity have ravaged the whole city. Ekwesigi declared state of emergency. The governor should be removed because it has so that had the incompetence to rule. That they don't have the moral decadence, the mindset to rule the people and to protect the life of citizens. We have the right to disagree with Rev Ejike Mbaka because now Jonathan he keeps saying that na Jonathan wepu jaga. Man, he single-handedly said a lot of things because you know that people they follow you and you are a voice. God said, do you know how many people that turned their mind towards that thing now? I'm forgetting the part saying that Jonathan should remove Jega. Ogo na Jonathan remove Jega and you still made that statement to him. Where he Jonathan at that point. Obono na Jonathan cannot stand his ground. But he said it na no choriya Obalande Nigeria will stay in Wakia. That his political ambition is not what Obalande Nigerians. So he has to step down. That is why Buhari made statement to make it that and say that Jonathan saved Nigeria from untold consequences, which is what we are seeing today. Ndemel import Habia no refused to go. Hane easy akwa na bomu kokoko na this country. Ekene kwa munu. Neneni he nwanna nwoke kwu maka Rev Ejike Mbaka na nke ikpeazụ a ka ọ dịkwanụ. Ai. Rev Ejike Mbaka. Nwambaka ọgụ. Nwitukwu ọzala. Biko ịmana na abụrụ na election period etu data. Ọ ga na abụrụ your season of harvest. Mana biko achọrọ m ihe na you have go remark ime maka ụmụaka kidnap na Ọyọ. Isi na ife abụrụ ka ga-esi eme ka the president da. Anyị ma mmiri zoro ezo na nke eji aka wee rufu. Ife a bụ iji osu na-ete president arụ. Ife niile abụrụ politics isikwu na-etu a ka esi wee oge nke Jonathan wee daa. How many persons ka ga-emie? Achọrọ m ịgwa anyị na nke nwa bụ Mbaka bụ the number one principal factor so wee kwatu Goodluck Jonathan na ala Igbo. Let me tell you how. 2015 nke nwa ka bụ ike na-achị na ala Igbo niile. I could remember those days na long frame bus L300 dịkasị Ọnịcha agbagote Enugu na ilodu gide na-apụtila ebe 10-11 sef. Nke ikpeazụ anyị nwesizi ndị ministries ma ndepụta na Ogidi ndepụta na Obosi ndepụta 7 onye ọbụla na-emezi mana ọ ga ngwa bụ
nya ngwa beza na akwali ime ọga ngwa bụ isi afụkwa bụ okpu ọga okwu si n'ọnụ iwepụta bụ almost law ka ọ bụ iwe mee ya ọnụ iji eliji na ede after nwunye Goodluck bịago na adoration isi nwunye Goodluck na va emego 4 years na fa ga-eje metọp 4 years na ndị nke ọzọ ya eche all of a sudden isizi a na-enwe ụta dove na abụ Goodluck bụla ovu ịkpọ Buhari ovu sivana abụ ngwa vavelu jebe eluigwe Goodluck ekwere efe Buhari vepụ na Buhari bụzi Goodluck anyị bụrụzie bad luck that whatever that brought him in should take him out. Nigeria dịka ọ ga-agbaba ibua asị ka ezi nke Mbaka na-ekwu dị okwu a so many people ọ ga-abụ oge okwu inwe wait ikwulie ka election na-abịa nso okwu ya so wee affect ndị mmadụ due to na ịbụ onye believe so much ọ ga ndị mmadụ believe that they voted because na Chukwu is na Chukwu si ozugbo Buhari na-ewin isi election ndị AIT bịa mee interview isi na okwu ikwuli ekwu na this man bụ Goodluck na onye nwa bụ ife ga-lead Nigeria to promised land na ọka ba adị abasef dollar bido ịda ọ dịka dollar na ife ikwuru ozugbo dollar bido rise ba ife niile na nọdụ n'aka Buhari ya bụ Goodluck na-ayawa na-emebi even na ata time ịnọkọtazi lachazia mkpusi Buhari na ọbọchị ife ekwu ka na-eme o. Do you understand? So ifu na filio Goodluck bụ n'aka ka o bido so ichi site case a isi no case mebili Goodluck regime kedu ndị be ife a mebili Goodluck Jonathan regime be very specific na akpọfa afa ọ ndị a na-achịkịta mebi ọchịchị Goodluck no so ke ndị na-achị mebi si nke ndị a ị ga na-akpọkwa afa I know the people that we are dealing with enyezi na have big news. You understand? Achụkwa miloteli n'ovu ndị anwa isi na Chukwu gba anyị na ọfa bụ Goodluck game obodo ịga n'iru ofu Buhari asịsị meye borders anyị ka the whole Fulani isi nọ da sub-Sahara Africa na-abata na-aga na efa visa on arrival. It is highly speculated that no ndị Fulani a bụzi ife bịa fuel insurgency n'obodo a which is part of ife mee na Ọyọ. If na that fuel is were rekindle ọkụ erekindle na 2015 o sokwa n'ife a na-agba ebe ahụ do onwe ya ebube padre jili nwayọ anyị achọrọ ịkpọle anyị achọrọ ịkpọ iyi jili nwayọ respect ya onwe ya nya debe onwe ya nso ka ebe nya ka onye na-eje na toili nsọ jee na nsọ jee nọdụ ife ama bụ business as usual unu narị etu a unu nwabụ ndị prọfesi adatasi ozugbo biko ka anyị na-ayọ Nwachukwu do ndị onoli ọgụ a na-egbuva ka egbukpọ nke a dị na-azụbeghị ike nwere ive ikwu ya ndị ụzọ nwanyị Nwachukwu ive na-egbuva ebe a Nwachukwu ka Tinubu daa ndị ihe amụfu egbugbo na-egbuva ebe a Nwachukwu ka Tinubu daa nke na-eme na be yi na-ekwudo okwu ya ịma piolom jebe Ọyọ ebe ya enweta attention president. Ife niile abụrụ politics. Let us stop politicizing most things. Growing up, anything si n'ọnụ Mbaka pụta bụ almost, in fact, anyị na-ege talk na-eme mana always ka anyị na-esozi esu na-asị is this the change? Ịma na-asị na the only constant thing in life bụ change. Etu aka change a si wee debezi anyị. Does it mean it is blind to the sufferings of Nigerians? Na ndị na-egbu na-azụbeghị nwere ezigbo ivu na-ekwudu maka ya. Ị chọrọ ka gị na gọvanọ nke asị bekwu okwu ife eji malụ fada normally ikwesịrị na-ekwu onye okwu eziokwu. Ndị fada na-ekwu eziokwu ngwa bụ Mbaka mma growing up na-ekwu eziokwu. What has ka ife na-emezi? Kedu ife na-emezi? Ị na-egbu dị normal people na akpasịa ozugbo egbu fada na Enugu ndị fada pụta mebe protest na ndị nke na-egbu lisisi bụli ndị mosquito nya chinchin ndị na-egbu sisi bụli ụmụ nkịta ozugbo egbu fada ndị fada pụta mebe protest. Kedu oge problem dị common man ga-abụ problem ndị ụka? Anyị nwekwanụ nnukwu problem. Biko nna to avoid na-ewe bili nya ịkwụkwana ka ebe agbasa Tinubu gbasa ya o anyị ga-akpọkwa iyi na-adịrọ mma anyị ga-akpọkwa iyi nya ife na-ekwu bụ a ga-ewe bili kwali iyi na kontena wee bili ala nye ọnatala n'Enugu wepụ onwe ị n'ive a ejekwana ka ị na politics
2027 na-abụ agbaja adị ka otiji egbe ọgwụ ka ọra n'ọnụ mmụọ ka dịkwa n'ọnụ aka enwekwa ive nkwu aka emetụ aka gị mma respect onwe pụọ n'ụsọ ụmụaka eze iwe na-arụ wite ọnụ ọgwụ ka ọra n'ọnụ ka bụ tumo onye ụmụakwụrụ na ballot Angela nwanne dị etu ofu otu if you fear you die if you no fear you go still die I rather speak the truth and let the tips fall where it may ọgwụ ka ọra n'ọnụ ka bụ tumo onye ụmụakwụrụ na ballot Angela nwanne dị etu ofu otu ịgwara go to for now ice water